Asọmpi enyi na enyi dị n'etiti otu jikọtara ndị nta akụkọ Nigeria NUJ na-ahịchapụ bekee ngalaba Anambra Steeti na ndị ụkọchukwu Katọlik isi Diocese Ọka na Ekwulọbịa ajedebego onye na-aba otu ọkpụ. Ya bụ asọmpi bụ nke anọ n'ihu n'ama egwuregwu Anambra Broadcasting Service ABS Ọka were gbaa ma bụrụkwa nke eji wee meghee ụzọ maka izuụka egwuregwu NUJ Media Games nke na Anambra Steeti nke afọ abụ 2023. Blessing Uchendo ga-akọlụ gị aka n'isi. Ndị ụkọchukwu Katọlik nke ọ bụ Reverend Fada Uche Ọgwata bụ onye nyere ọkpụrụkpụ goolu nke izizi n'egwuregwu ahụ bụ mgbe emechara ka Maazị Stephen Okoye nke so na otu NUJ bụ ihe sachiri goolu ahụ bụ nke wetara egwuregwu ahụ na njedebe nke a na-enweghị onye meriri ibe ha. Egwuregwu bọọlụ ahụ bụ nke dọtara ọtụtụ ndị mmadụ bụ nke si na otu ahụ n'iche bụkwazere ndị ji ezigbo obi ịbịa kirie nakwa sonye na egwuregwu nke afọ a. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye isi oche otu NUJ na Anambra Steeti bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu kwuru na egwuregwu nke afọ a bụ nke achịkọbara iji wee kwalite ezi ahụike nakwa obibi ndụ ndị otu ha. Dọkịnta Odogwu mere ka amata na egwuregwu n'ụdị ọbụla bụ nke na-achịkọnata ọtụtụ ndị nta akụkọ dị iche iche nọ na ụlọ ọrụ dị iche iche. Dọkịnta Odogwu mere ka amata na egwuregwu nke afọ a bụ nke gbadoro ụkwụ n'iweta njikọ aka ọnụ iji lụkọ ọrụ na ụlọ ọrụ nta akụkọ dị iche iche n'ebe ọbụla. Ọ kọwakwazịrị na ihe ọzọkwa so na ihe kpatara eji wee chịkọba egwuregwu ahụ bụ iji wee nyochapụta ọnatarachi ndị mmadụ banyere ngalaba egwuregwu ma kwadokwe ha maka asọmpi nke national na-abịa n'ihu ma dozikwa ndị otu ahụ ọdụ ka ha dị uchu n'ihe ọbụla ha na-eme iji wee weta mpụtara bụ ịgba. Eze ọdịnala Umeri bụ Igwe Bennett Emeka bụ onye ọ bụ ya gbapere mmemme egwuregwu ahụ gosipụtara afọ ojuju ya nyegara ka otu ahụ na-abọ si wee kpokọnata onwe ha ma kwụzikwe na ndọtị ahụ bụ nke dị ezigbo mkpa na ndụ mmadụ. Ọ nọkwara ebe ahụ wee gbakwunye na mmemme ahụ bụ nke ga-enyere aka ịkwado njikọ aka ọnụ nyegara otu ahụ na-abọ bụ nke o kwukweziri na ọ ga-enyere ha aka n'ọdịnihu. Onye nọ n'isi oche otu kọmitii chịkọbara egwuregwu ahụ bụ Dọkịnta Stanley Ọnụnkwọ onye nọrọ ebe ahụ wee kwuo na egwuregwu nke afọ a bụ nke asọmpi nọ na ya dị 15 bụ nke a na-atụ anya ọtụtụ mmeri na ya. Ọ nọkwara ebe ahụ wee too ndị otu ya maka ịhụnanya ha gosiri na asọmpi ahụ ma nọkwazere ebe ahụ gwa onye ọbụla ka ha na-ebi ndụ nwere ezi ahụike bụ nke o kwuru na egwuregwu nakwazi ndọtị ahụ sokwe na otu ihe na-eme ka ndụ mmadụ too ogo. Ọtụtụ egwuregwu ndị ọzọ bụ nke emere n'ụbọchị ahụ nke ndị oyibo na-akpọ egg race, sack race ya nakwa 100 meter race, bottle flip nakwa ọtụtụ ihe ndị ọzọ.